that you know where it is coming from. Hello? Hello, Aji? Yes. Hello, Aji? Ọmọ na-ekwu ịmazikwa olu m. Ị gaghị ama olu m. Kemgbe ị blọkụrụ nọmba m na-akpọ gị, ihe m ji akpọ gị ahụhụ nọmba m, ọ nọmba onye ọzọ. M na-akpọ gị kemgbe esi Ọjị gị buru nọmba m blọkọ. Ọjị bịa, elee ebe moto m dị? Na moto m dị na wọkshọpụ gị. Wọkshọpụ ka ole? Ọjọọ na wọkshọpụ gị ka m nọ here. Wọkshọpụ gị ka m nọ, elee ebe moto m nọ? Bịa Ọjị, so nye otu isi buru moto m na-agbagharị kemgbe esi. N'ịgara ebe a, Ọjị elicha onye ahụ elie gị. Ọjị kwa moto m ka iji na-agbagharị, moto m ka iji emega ambụlansị. Ọjị ama eme gị ihe, gaa jụkwa ajụjụ m o. Ọjị mmecha gị ihe aka ịhụrụ otu anyị si mee moto m, ama arụgharị gị, m ga-arụgharị gị iji m egwuregwu. Ọjị gị buru moto m na-agbagharị, mụ na ezinụlọ m na-ata ahụhụ. Ndị mmadụ na-acha anya ọchị na-enwezikwa m moto. Ama m na gị na nwaanyị gị na ụmụ gị unu bizi ala bekee, unu ejiri moto m na-eme ihe lesọn unu. Ọjị ndị nebọ gị gwara m na moto a na-erụtala ya kemgbe 1 month. Mkpọ gị na-afọ gị sị m na enwere ihe eche gị. Mkpọ gị na-afọ gị sị m na enwere ihe eche gị. Gị ka eche gị ihe a, eche gị isi a na-eche gị ọ dị ya. Ọ dị moska tagbuola m ya, ama atagbu gị ma mmụ gị. Nwa aka iji egwuregwu. Ọjị gee ntị ka ndị ị gwara nebọ gị na-eresịrị gị moto. Ọjị eresịrị gị moto. M gwara gị na-ere gị moto. Na nwe ndidi ka ị kọwala m. Ngwa kọwa ka m mara. Ọjị ama m na-eji ngwa ụgwọ. Ama m na-eji ngwa ụgwọ. Mmesinigo moto ahụ. Mmesinigo n'ihe na m ga-atọpụkwa ego n'elu ya. Enwere m idea. Na maba ole mba. Abakwanụ m mba before. Ngwa Ọjị oliwe, sorry. Ele mgbe ị ga-ebutere m moto m Ọjị? First thing in the morning. Okay, thank you. But na m ga-epu ụzọ, na m dọsara gị gịnị? M dọsara gị isi gị. Ọjị ara agbachikwa gị ntị. Ọjị iwe anụ ọhịa. So ibutere moto na m dekwa gị ego. Ọjị gwa gị eziokwu, moto ahụ kemgbe m biri gị, ọ karịa nta biznes ka iji eme gị. Ị ga-enye m ego niile gbatara na moto ahụ. Inyechazi ya m na ga-aba na akaụntụ. Ma ọ na-eche ọta ahụ eme, ị ga-ahụ ụka m na gị ebe a ga-ekpe ya. N'inwere accident, nwekwanụ iji ekwu okwu. Mba, anụcha m ikwu. Isi na ọ gịnị na polisi ga-egide gị n'ikwu gị na fon. Nye polisi fon ka m gwa ihe mega na onye who is police na Nigeria. Nye polisi fonu. Ọjị nye polisi fon. Bịa, Ọjị agbanyụkwala fon ahụ. Ọjị ọmụ aka iji egwuregwu. Jụkwa mmadụ anyanwụ. Ọjị chere gonu first.